Igbo ndị ọma eji eje mba, Igbo ndị ọma eji eme ọnụ. Chifuru tata fotere anyị ezigbo ihe, nke onye chiri nya zere. Ụbọgịrị mịara nwunye di m, nke onye na-eme na-adị mma ya gaziere ya. Ọ bụkwa Ada Ngaladu. N'ihe onyonyo mere a sị m na m ga-akọwapụtara anyị ihe ndị Igbo na-akpọ thunder, lightning, rainbow, stormy atmosphere, rainfall and cloud. Asị m gịnị? Achọrọ m ịkọwara anyị ihe Igbo kpọrọ thunder, ihe Igbo kpọrọ lightning, rainbow, stormy atmosphere, rainfall and cloud. Ka anyị mata ihe a na-akpọgasị ụmụ ihe a mkpọrọ afa ka ugbu a n'asụsụ Igbo. Nke mbụ m nwere n'akwụkwọ m bụ thunder. Gịnị ka Igbo kpọrọ thunder? Igbo kpọrọ thunder egbe igwe. Ụfọdụ kpọrọ ya agbarakata. Dịka m na-adị na-ekwu n'ihe onyonyo, Igbo na-asụ n'onu mana akwa ụkwara ọ bụrụ otu. Gịnị ka ha kpọrọ lightning? The lightning that comes with thunder. When thunder is striking, there are some that comes with powerful lightning. Kedu ihe ndị Igbo kpọrọ ya? Igbo kpọrọ ya amụma mmiri. Amụma mmiri. Ụfọdụ kpọkwara ya amụma igwe. Amụma igwe. Kedu ihe Igbo kpọrọ rainbow? Igbo kpọrọ rainbow egwurugwu. Biko, ịmara ihe ndị bụ unu na-akpịa, biko tinye na ngalaba okwu ka anyị nụ nke unu kpọrọ ya. Anyị abịa na stormy atmosphere. Kedu ihe ndị Igbo kpọrọ stormy atmosphere? Ụfọdụ kpọrọ ya stormy atmosphere, ụfọdụ kpọrọ ya cloud laden. Kedu ihe Igbo kpọrọ stormy atmosphere or cloud laden? Igbo na-asị na mmiri rujuru igwe. Na mmiri rujuru igwe, mmiri ruru eru ka a na-akpọ ya n'asụsụ Igbo. Kedu ihe anyị na-akpọ rainfall? Igbo na-akpọ rainfall mmiri ozuzo. Mmiri ozuzo. Mmiri ozuzo bụ rainfall. Nke ikpeazụ nwee bụ cloud. Kedu ihe ndị Igbo kpọrọ cloud? Ha kpọrọ cloud urukpurukutu. Ụfọdụ kpọrọ ya urukpukutu. Ụfọdụ kpọrọ ya urukpurukutu. Ya bụ ihe ndị Igbo kpọrọ cloud. Ịmakwara nke ndị bụ unu na-akpịa, biko kawa ahụ bịa na ngalaba okwu tinyere anyị ka anyị mata nke unu na-akpịa. Ebe a ka m ga-awụsa ọwara na nke ugbu a. Bye!